nyegara ezinụlọ Onyegirm nke Ụmụezike Village na Okwuetiti Elegwu Ọkabịa Autonomous Community na kansụl ime obodo Ọsụ nke Imo Steeti. Nnukwute ohere bụ nke ekepụtara site n'ọnwụ nke nnukwu nne ezinụlọ ahụ bụ Chief Sir Ambrose Odiegwu Onyegirm ka ọ gbachara afọ 81. Ya bụ nwoke na-agọrọ mmụọ bụ ezigbote onye otu Kristi ma bụrụ Prime Minister Elegwu Ọkabịa Autonomous Community. Onye nta akụkọ ya bụ Ifeoma Ọkigbo gara ya bụ mmemme maka ọ na ndị enyi ndị ha na ha na-atụkọrịta mgbere nakwa ndị bịara mgbaru nupụtara n'igwe site na steeti ahụ mana ebe ndị ọzọ wee benye nkwanye ugwu ikpeazụ nyegara ya bụ oke osisi daranụ. Gere akụkọ a n'uju. Akwamozu n'ụlọ ụka Holy Street Catholic Church Ọmọba Ọnịcha, ụkọchukwu John Paul Uchendu kọwara ọnwụ nna anyị ka ihe mwute nyere ezinụlọ na obodo. Ụkọchukwu Uchendu kwuru na ọnwụ abụghị njedebe kama ọ bụ ụzọ nke ndụ ebighị ebi ma kọwaa ọfụma maka mmụọ mgbaghara maka ịnata ihe n'aka Chukwu. O kpere ekpere ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. N'okwu ya, ụmụ ya na ụmụ ya gụnyere Lolo Doreen Amaechi na di ya bụ Chief Anthony Amaechi, nwaada Nnesoma Amaechi, Oriakụ Ọgadimma Enyibe na nwaada Zimụzọ Amaechi kwuru na nnukwu nna ha bụ ezigbo mmadụ na o nweghị onye pụrụ ịnọchi ohere nke ọnwụ ya nyegoro n'ezinụlọ na ọ bara oke mbọ n'ịzụ ha mgbe ha na-etolite na ha agaghị echefunata ya. Oge ọ nọ nwanne m inwe nsogbu oburie ka nke ọ mmadụ nwere obi ọma. Ndị ọzọ gụnyere Oriakụ Livina Ijikara, Lolo Patricia Onyegirm, Lady Chidebere Izunwanne, Maazị Harrison Akụbụgazi na Maazị Okechukwu Okeke na ọtụtụ ndị ọzọ bụ ndị bịara katie ndị ezinụlọ a obi ma kpee ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Ọtụtụ otu dị iche iche, ikwu na ibe, ndị enyi, ndị ọgọ na ndị ihe ya na-amasị na ndị na-echere ha echiche ọma bụkwazi ndị bịara bịa katie ha obi maka ọnwụ nna ha. N'ebe ndị egwu Ifedimma Ọnịcha nọ na-eme ndị ọbịa obi ụtọ site n'Ọnịcha, abụ m Ifeoma Ọkigbo maka akụkọ ụwa ABS.